Hi guys, do you know today is our New Yam Festival? So I got up. If you gear, let's say hi. Yes, my sweet brother, the Horumji, with Ifeanyi, Obi the Siako, Obi Siako. What kind of thing over here? Hi. If I say hi, if you January, if you gear, and the New Year's Festival, that is Nukume. I need G. So can I celebrate our own New Year festival. After that, we do sauce, organic food. After that, we do sauce. So can you add sauce? Lead oil. Utazi. Ogiri. Hey! I went balance. Where was the alcohol? We celebrate the year. Where what's way? When now? I got a roof where I got a rumba. That is good. I can't go to Ifeanyi Mozo. If you gear, LNG in Africa, Maka. Organic, you need organic. Who is missing Africa? Who is missing Africa? Hey, Roddy Jeremiah, they celebrate Jinky. Oh, no. I celebrate Nuno. My sweet brother, they see a wedding corner. Yes, a dog worm, you see with the vegetable and ukpaka. Hey, and then before yesterday, see more catfish, pepper soup catfish. Otago. Onye nwanne ya na amada esi na jekwa be wezikwa akwa. Okay. Catch you guys. Bye. I'm the hit. Bye. See you guys. Bye. After everything. Gosh. Yes, so we are celebrating Yam Festival. New Yam Festival. So, how do you go quality? For real? The sauce is with. For real? New Yam Festival. New Yam Festival celebration. Come and join us. New Yam Festival. Come and join us. Yeah? You are invited. Yes. New Yam Festival. So we're about to eat yam. No chief chef. Yeah. Chief chef. Andrew Boyam. Otago chief chef. Chief one. Yana sina na ho. Ndị ọzọ na ụlọ oriri. Ndị ọzọ ọdọ ha ncha makwa esi nri o mana anya ma bụ the chief chef. Allah. Let's eat. Chop, you know. Let's play first before eating. See you guys. Bye. Kedu ndị nọ n'Amerika ị na-achọ ebe ị ga-eri nri ọma ị na-emisi African food ị chọrọ iri nri akpọrọ aka sie o nwere onye ga-agwa gị ka ị chọba lọlọ ijele nwanyị aka na-eshi African dishes lọlọ ijele nwanyị n'Amerika o aka na-eshi African dishes o aka na-eshi African dishes jekuru lọlọ ijele nwanyị aka na-eshi African dishes ị chọrọ African food jekuru lọlọ ijele aka na-eshi African dishes. Do you want to know how to prepare traditional African dishes? Oh, jekuru lọlọ ijele nwanyị lọlọ ijele nwanyị a woman with the heart of gold. Oh, lọlọ ijele nwanyị a passionate advocate for young widows. Lọlọ ijele nwanyị aka na-eshi nri ọma n'Amerika. Lọlọ ijele nwanyị traditional kitchen enwere n'Amerika. Oh, lọlọ ijele nwanyị lọlọ Amaka Ejiofor
ụzọ kwelu lọlị jele nwanyị o